Ụmụnne m ndewonu nke onye chiri na zere. N'ụbọchị taa anyị ga-eneba anya n'ife onyonyo mmadụ na-abụọ n'ebe a. Onye nke izizi bụ Oliver Sunday Akaida na Oliver Okwuluora Anyidons. Unu n'ezikwa anya n'ife onyonyo na onye ji asị na mmadụ na-abụọ yiri, mana onye nke izizi bụ Oliver Dikokwe, onye nke abụọ bụ Oliver Nyakota. Mmadụ na-abụọ bụ ofu egwu ka ha na-agụ, mana Oliver Dikokwe, onye nke anyị maara amalụ tupu ọ na-amụọ, bụ onye Ezifite, Anambra steeti ka ọ bụ. Oliver Dikokwe bụ nwoke amatara amata n'efere egwu n'ụwa niile. Ọ bụ onye na-eti high life music. Ọ kụrụ ọtụtụ egwu dị iche iche bifo ọ la mmụọ. Egwu izi o bụ ụzọ wee gụ bụ egwu a na-akpọ Mezaya. Mana o nwere ife nchọrọ iwepụta ya bụ ife ka anyị gaa na nwanne anyị nwoke bụ Oliver Nyakota. Nwanne anyị nwoke bụ onye Ekwuru Mmiri, Nnewi South Local Government of Anambra State. Oge m matara nwanne anyị nwoke bụ na Warri ka m nọ wee mata ya. Ọ bụ onye egwu na-amasị nke ukwuu. O jikwa ife a na-akpọ jita oge niile were akụ ebe ọbụla, were akpọ ụbọ akwara. Ọ nọ na shọpụ ya, ọ na-akpọ ụbọ akwara. Ya bụ ife mara ya dịka agwụ. Oge ahụ ọ dịghọkwara ya izi, ọ dịghọkwara ya mfe. Ọ dị ka ife ụwa ajụgo ya. Mana oge m na ya matara, oge njere ije bunatara ya nkwa egwu ya n'Ololokpe Local Government of Warri, Delta State. Agwara ya si ya okwi na ị ga-aga far in life, mana gbado anya n'ife ị na-eme. Ọ dị ka okwu. N'ụbọchị taa, Oliver Nyakota agago far n'ife gbasara ịkụ egwu dị iche iche. Ụdị patam egwu Oliver Dikokwe ka ọ na-agụkwa. Ka ife nji ekwu ife bụ ife onye na-eme n'ụwa na-agbado anya. Egwu dịka agwụ, egwu mara ya ama. O mere ọtụtụ ife dị iche iche, ọ zụkwara afịa, mana ọ gaziri. Ọ bụrụ ebe gịnị akara aka ụwa ya dị bụ n'egwu. Taadịnị Okwuluora Anyidons abụrụgo onye ama ama n'ụwa niile. Nwa a mụsiri ike n'ala Ekwuru Mmiri, Nnewi South Local Government. Ọ gago ọtụtụ mba niile dị iche iche. Egwu ya bụ ọpụrụ iche. Ị ga-afụ n'ụwa fa mgbadị na-akụ egwu na-akpọkwa ụbọ akwara, were ụbọ akwara were na-eme ife asịsị emene. Ọfụbe ya n'azụ, ọ na-akpọ ya. Oti ya n'isi, ọ na-akpọ ya. Oti ya n'afọ ya, ọ na-akpọ ya. Ọ na-ada everywhere. Egwu izi Okwuluora Anyidons bụ ụzọ wee gụ, nke anyị ji Oliver Nyakota wee mara bụ gịnị? Ọka mmadụ. Egwu ọ gụrụ ya nde 2013. Nwanne anyị nwoke, ana m asị gị jigide ka iji, n'ihi na ọ bụ site n'ọkpụkpọ oku na ọchịchị obi gị ka izi wee mee gịnị? Wepụta ife ọma nke si n'aka gị were bịa. Maka ndị na-amụ egwu, ịmụ egwu
na egwu ịma mmadụ abụrụ ofu. Gbasienụ mbọ n'ike n'ife unu na-eme ma gbadokwa n'anya. Ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Ndị nke m, ndewonu.